Open then share your elephant umbrella. Let me fire to your banana leaf. Do you decode the DSTV? Nasi knock and go on one of Lozo's family. If I name na dey am so onyem sum of 2 million naira. So not your KJK and then more call arufa. So mu ansia brotherly na nye jen be kwan prison. No ya de kwan mo ka elotende no number 1. Maka obo ne mo ino na enu ani mara na onwe ndị nọ na prison. Etogokwa. Osim hey! No te go li that thing ji agwe come on omara the right person o is. Say ye. Give me. Nsi ana ọmụnwa na osi na ọmọrọ na mmenwe uche maka ụdị ya na otegi ije prison aja agụ ya mana ọ nọrọ obodo so onye m sum of 2 million naira ekwani ebe si welu gote ihe ọ dị 2 million bi ya nke a 200,000 onye ya m nke a siri akịlịka ọgba bọọlụ ego nna ọ si na mada agụ ya ụdị ya n'oge ngwa si na 200,000 butelu family Ngakita board or shine table water ebute mmiri nna ahụ na-eji 2 million naira ebe a mbịakịta nyefia nye ọmụbem unu enwele ajegote ihe egotesia ihe faye need ma sepas ma ncha ma ọgwụ ma boxers ma singlet onye ego dị ebe a gotenwu ịghọtago so nsikwa na ọka nke na-echi bụ ụzọ kenekwa asem kenekwa ndị niile na-adị na-atụ ego ọ na-ele oke ma ndị anonymous so nsikwa chukwu gozikwa unu ebe unu si weta mmaji pụrụ mmaji na ọ ya abakwala unu ọ dị ọkụ izi so unu ya bịa were ya kịta jebe afịa mụnwa ya were nka ịghọtago mụnwa ya egwu bili 250 n'elu ya igetwa isikwa na orula ọlụ imepe Facebook maọbụ Instagram anọkata iwelu fonu kpọọ ma elo na send go do 5 million elo bajo ni go do 5 million kan je prison isi na olulu olu ni mepe na akpọ ma alo by fene ge na ndị mmadụ so anyị ga na-eli ni fene je prison mụ na ụmụ alọba m na anyị ga na-eli fene agwara na agba fuel ewatago so nke a dele ma amalọ m ụdị akpa ndị zinet ji wetelu na ego tata so na ya nna ahụ nke a nke ụmụ obodo ese na-enyekwa asam it can only get better. So as kwam no ebunu si wepụta chukwu ọrụ mmaji pụrụ mmaji. I go see Jazia prison here for the update and